Igbo you working kwa among the one man so because nene this video is very important. Imana Alex Otti charge for Mazi Nnamdi Kanu na prison. After all said and done, and when he can attack towards his convoy and all that. So but the mainstream media try to hide it. Then another one where Bolona a lot of people be Baliba Alex Otti. People like he jelly them. A lot of people be Balibia. No kwesịrị ije for condemn criminal. Na how can a serving governor ejije for criminal? How can onye nka ejije for onye nka? Wejime nke ọzọ. Imago na kwesịrị ije fear na he should forget about it. Na ekpegi ikpe na ekpegi ikpe. When I watch na si biko n'ozikwa. Ndị Igbo anyị dị ha. Because when we have any check out of the whole Eastern governors niile anyị. So Alex Otti bụ onye isi ka dị mma. That word was bring me back to Ibekobakwe him Kulungalaga Guamono Mbasi. The Abia State Saga. That in a company now, Budawi Abia State. Abia State. Actually, know anything housing estate, Imagoda kind of thing, or a place can develop it Budatia. Who knows Mbunku Charavi na airport in Abia State? I said it before. Out of the whole Eastern governor, source Alex Otti volunteer where to do that thing and doesn't have to with him, which is standing on the path of truth, regardless of whoever that is involved. Regardless of who, so does it mean that Nandozo akabajila ha? Does it mean Nandozo onwele hana hide? O come man I put working on why is for once so American na. I've only name home. Let us learn to encourage our own. Let us learn to encourage our own. Alex Otti Gade, nobody saw Saga, yana governor of Sokoto State meeting, and they went there together. In other words, no batu budu kene kwandi mworo, boro no batu budu fail budu akanino. Obo no batu budu disobey the law of them go fair the governor akanino. Jewe bone jeka say no, it doesn't sound well of him. But he went there, he met the governor, and the making hasolu we making waje for one name. Okay, so abgo na. You as a person, let's take for example that no need the one nigga work or one nigga on your boss solution in my as a one. So will you shy away from me associated with one nigga at that point of their vulnerable state? Even that means we are worse than onya to one nigga work. Even it worse than onya to one nigga work. So because in any here when I work regarding Alex Otti na his visit to Mazi Nnamdi Kanu. God Kwenu mbozo Ndigbo bye. Adema Igbo Chineke kalmacho ezima puliche Igbo di sameji mnaka na ebe ahụ ugbu a na enweta onwe gotu aka m si anabata gị kpọmkwem n'oge nchịkọta akụkọ nke tata bụ Wednesday abalị 3 nke ọnwa 12 afọ 2025 na mbụ nwanne anyị nwoke gọvanọ anyị bụ gọvanọ ndị Abia nke m Dr. Alex Otti gara nya na Aso Rock, Aso Villa na Palot Numbu jefu ya maka Nnamdi Kanu yesterday. Of course yesterday o nwere njinjijiri along Aba Road, Aba Owerri Road. Something that has to do with ndị mere attack, bandits mere attack, advanced team the governor mgbe ọ na-abịa airport on his way to Abuja. You know, but thank God nothing happened. Thank God nothing happened. Onye ọbụla bụ onye iro ndị Igbo na-set up anything that will stop the Igbo emancipation, that will stop the release of Nnamdi Kanu, Chileke kpọọ gị ọkụ. Onye ọbụla bụ onye Igbo, icheri eche. Ị na-agba arụpụ. Ị na-eme ka ije na presidency na-agwa ha ihe ọzọ. Na tinye ị na-ewepụ ka hapụ ịtọhapụ Nnamdi Kanu. Igwe kalụ ụmụ n'ọha gbuo ogu, Amadioha gbuo ogu, Arụsị Ọgbaga gbuo ogu, Arụsị Ọkụzụ gbuo ogu, Arụsị Ọkịja gbuo ogu, Arụsị enwere n'ala Igbo gbuo ogu, Okike Abịama kpọọ gị ọkụ. Alex Otti amụọ nwoke si bụrụ nwoke. Alex Otti bụ nwoke. Alex Otti bụ nwoke. He has shown capacity.
Capacity abụghị na gbawuli izuzu ge mgbawuli na-efegharị n'akụkụ ndị mba, na-efegharị n'akụkụ ndị ugwu, na-achọ favor, na-achọ appointment. Rụọ ọrụ gas a leader of Ndigbo, you ga-arụ, you are a personalized selfish entity. Unu chere ya ma ihe unu chọrọ ime yesterday. Unu na-use ndị bandit eme attack advanced team. Unu chere ya ma anyị macha ihe niile unu na-arụ. All of you people. Unu niile na-achọ ha ka atọhapụ Nnamdi Kanu. Onye ọbụla kwutere okwu ịtọhapụ Nnamdi Kanu, unu emewe attack. Chineke gbuo gị. Na weala. Amụọ nwoke si ya bụrụ nwoke. Mbọsa amụkwara Ndike na mba ka amụrụ ibie. Akụkata aka n'obi egosi ndị mmụọ ebe ndụ mmadụ. Ọgụnụdụ. Maka na ebe nwatakịrị na-ebe akwa atụ aka ma nne ya nọ ebe ahụ, nna ya nọrọ ebe ahụ. Maka na okenye ada nọ n'ụlọ ewu amụọ n'ọgbụrụ. Ekenekwa ọngụ Alex Otti aka na-achị steeti Abia His Excellency. Ekenekwa ọngụ. Dimkpa ka ịbụ. Dimkpa na-asa. Dimkpa na-asa. Ọhịa ewu. Thank you for standing up when some Igbo leaders are sitting down. Thank you, sir, for walking when some Igbo leaders are dulling. Thank you for not pretending. Thank you, sir, for not pretending. Thank you, sir, for not selling your people. Thank you, sir, for showing workings. Alex Otti, Akanachi State Abia, emaila. Oh, dere mmadụ gị ka anyị chọrọ as leaders of Ndigbo. Oh, dere mmadụ gị ka anyị na-elere anya. Oh, dere mmadụ gị anyị na-ahụ n'otu anyị na-enwe ezigbo moral. Anyị na-enwe moral. Na-asị yes, Igbo nation will never go down. Thank you, Alex Otti. Gbaliwa. Ị gala hụ Nnamdi Kanu na Sokoto prison. Chikwa ebe ahụ, plan kwa yesterday gị ga-ahụkwa Tinubu. Ekele dịrị gị. Imeela, honestly. Imeela ihe nyere ndị omume. Imeela ndị na-echu Abuja ka mmiri, imeela ihe nyere ihe omume. Every day na Abuja. Every minute na Abuja. Every hour na Abuja. Ana abọnụgharị ego ndị mmadụ. Na-emefugharị ego. Na-waste money. At the end of the day, onwe ihe ha gataga na Abuja. Ọwụ ihe ị ga-asọrọ ọkụ wee isi okwu, ị gataga gịnị? Ọwụ mgbe ọbụla ị ga-asọrọ ọkụ gị na president ekwe n'aka gị nara appointment nke ọzọ ajaghachi eze na-ese gị ese gị picture nya. At the end of the day, onwe ihe ị gatara. It doesn't make sense. It doesn't make sense. Ọkwa ndị dị ka anyị, we are growing. We are the imagined Igbo leaders. We are the imagined Igbo leaders. And we know who is who. And we know who we are following. And I am the role model. Yes, I'm the role model. So I want to thank you specially. Akanachi State Abiabo Alex Otti. Imeela. Imegule. Dimkpa na-asa. Ohe odogwu. Odogwu ka ebo. Ndị nke ọzọ wọ dị egwu. The only odogwu n'etiti ndị Igbo leaders bụ Alex Otti. Ndị nke ọzọ bụ ọ dị egwu. Mana ka anyị na-aga n'ubi ka ji n'aka. Maka na ọ bụrụ mgbe egburu ka ọ na-atụnwụ. Agbacha ọsọ agụọ mile. Ọ dị mma, finally na nchịkọta akụkọ nke taa. Ụlọ ọrụ onye isi ndị uwe ojii na ala anyị ekwuole na onye ọbụla repọtụwa ahụ rich man kpọ ndị polisi gị onye polisi onye ọgaranya bụ escort ga repọtụọ ya sharp ga repọtụọ any rich man, any big man kpọ polisi na-echekwa ga repọtụọ that na agwala ndị polisi echekwa wulo ndị big man that they should face insecurity, you know. But I am sorry to disappoint the IG of police. Owo ha anyi nwa garuru go ọrụ gị sir. Owo ha anyi nwa, no be us go do your work for you, sir. You have your commissioners. You have your AIGs. You have your DIGs. You have your DPOs. You have your commanders. You have your area commanders. You have okay, I gawa n'ụlọ lewe ndị big man gbara fence gbachishi everywhere tige gate I ga na-enyo ma police ọnọ nga ala eche. That's how I ga abịa rụrụ gị sir. Anyị ada arụ. We no go report
Oga, we no go report. Anya that report. Okay, I report on equal salary call. Or you question report go. President say God that say no breach man should have police escort. She withdraw every police in a She report to all of them. That is, she withdraw all of them. Now, the IG say any report to her, any the big man police is so when I report to her. That report to. It is not our duty to report, sir. We will disappoint you, sir. We will not report. If you does not know, sorry, if you do not know how to monitor your people, if you don't know how to monitor your people, then allow them to be following the rich men now. Allow them, sir. Who for tani? And the rich men can go maybe to top more money. Nandele so hashi always joke she withdraw, but make una no withdraw. Come to equal 100k, come to equal 150k. Na him ne you Anyo agabia report wa. And my arrangement the rich man and the police in. We no go report. If you want them workers already and then the rich man say, just get at the rich man up by ati equal go and we no go report. If you don't know how to do your job, I can rogue. I be a reporter. If we see a rich man with a police officer, I put phone number uno. Nye. I'll that bo. Anya that bo. See, if you're a police officer and you and the rich man no, then I tikuru go na una getting a soru jebe. You say I be a reporter. We know they report anything. Where are not report? Obasai. No concern us. Ma woro na ma hoti ge shi ọrụ gị. Nwete ndele ndị na nupu isi ni we nyere. No be us go do your work for you, sir. Odi meba ka na pikota kpamkpam bi ho mai na akwa akwa bia de kpomkwem na don so kwa ochiwo. Chebiri don so kwa chiwo na ti na so kwa TV na YouTube ka chi na efe ga ngozi wale nko bachita. Ga jibala niile siriri werere.